Well, it is the time for the IKA ceremony, the grand finale. Center for Research in Igbo History and Culture reporting from Mgbago, Umueri, Anambra East Local Government Area of Anambra State. Saturday, September 3rd, 2022. Ọnwa ise, ọnwa bụ ọnwa ise, tụrụ na Ọgọst 29, 2022. Ebe ọ bụ na ọnwa tụrụ na Ọgọst 29, iwere 30, 31, 2 days, tinyere taanị bụ 10, ọ bụrụ 12 days. Taanị ka ọnwa ise dị n'izu na-atọ, Kotom. Taanị bụ eke bụ izu na-atọ ọnwa ise, Kotom. Ihe na Mgbago bụ na ọnwa ise tụọ Onowu aka Umueri mmụọ. Ọkwa Onowu bidoro na ihe 1540. Ihe 1540. Ihe bụ ihe jiri Onowu nwee site na 1540 wee lụọ taa anyị. Ọ dị na my brain. Amagburu ya. Ọ bụrụ ọkịka. Na Mgbago debele rekọdụ ha. From 1540 wee lụọ tata. Anyị makpulu esi wee bụlụ ya. Ọnwa ise tụọ kwụọ ịtọ, Onowu aka Umueri mmụọ. Ibite Umueri na-echi eze na Umueri. Elu ibite Umueri bụ amazịla ọnụkwụ na-echiri bụ eze. Nọọ ibite Umueri. Ịnụọgụ na mgbede na ụmụnnebe ndị ọzọ si. Ma nọọ ibite Umueri nwee eze. Eze Umueri bụ ibite Umueri nwee. Ọ na-echi eze. Ikwu ibe na-eme n'isi arọ. Ịgwụ arọ ọ ndị ezi Umueri onye ọ dị n'aka bụ aji ọkịka mmụọ bụ Onowu na-aka mmụọ Onowu na-akali Umueri mmụọ site na 1540 wee lụọ tata. Ọ bụ na o nwere mgbe na-enwere Onowu onye ọ dịle bụ Ọkpala Mgbago. O nwere oge na-enwere Onowu akasigo mgbe anwa pụọ 1981 ana m na-ewe ya ekemgbe ahụ. Ọ bụ na onye my uncle bụ Onowu mgbe ahụ na ọpụgo gafete by sudden jamụọ is demise. O wee si from 1981 wee luo na 1992 enwee vacant throne. O nwere onye bụ Onowu from 1981 to 1992. Mgbago wee kpọọ m wee mee acceptance speech n'ama Mgbago ebe a na June 1992. Wee mee acceptance speech Mgbago wasị na mụ abụgola Onowu. So no ara ka ọ dị 30 years ọgwụ arọ na ara eli. Ọgwụ arọ na ara eli ji wee bụrụ Onowu nye adịrị. Chineke na ọ dịrị obele. 30 years abụrụ 3 days. Ọ bụrụ 30 good years. Chukwu mere m nnekwu ihe ọma na 30 years. Solu na m na-ekele Chineke. Ọnwụ ka m eji kenye. Mgbe oli ebi na ọ nwere ihe ọ bụ. Ihe nabata na Chukwu mere m ihe ọma for 30 years. Ibe na ya bụ arụ ọ ga-enye m n'iru ka m welie wetara ibe ga-eji na-enye otuto. Ọkwa anụnwa nọ dịka Onowu nke ile na-eto from 1540 wee lụọ tata. Mụnwa bụ onye nke ile na-eto na-anọ na the throne. Ihe Chukwu ekene. O nwere ibe mmeli Chukwu dị special oge ji onye m dị privilege nọ n'ọsọli ya nọ n'ọchọrọ. Isi na ekene ga-adịrị ya mgbe niile. Ebe a bịa tata bụ ka anyị mee ọkịka mmụọ ka anyị si akali ya Umueri. Etu a o si bụ nọ 30 years ka tata ka ọ na-eme 30 years na-aka mmụọ. 30 good years na-akali Umueri mmụọ. Akasịkwa ya katịa ndụ katịa arụ katịa ibe niile. O nwere ụdị ngosi Chukwu na-enyere m. Mmegide ndị onwe m onwere ibe dị iche mme Chukwu na onwere n'ọdịnihu ọ chọrọ ya ga-ebless m. Kedu ibe mmadụ eji na-enye Chukwu otuto?
ọra mmadụ bịara ebe a unu ya bụ ngozi pụrụ iche ọkịka mmụọ anụ nwụrụ bịara unu ya bụ nnekwu ngozi pụrụ iche ngozi pụrụ iche ụwa mfe m na ihe ọbụla anyị yọrọ ya ya emere na-ahịa ihe ọbụla yọ ana m ayọrọkwana nke emelụdi olu m obi yọrọ mmadụ mmadụ dị hapi na m ga-adị hapi ya meelu m meelu mmadụ ibe taa na-enwe ibe anyị bịara ọ bụrụ sọsọ na anyị bịara ọkịka mụ nọ na mụ bịara na uwe na-ekwu na tata ka ọ dị na 30 years nji wee kawali m were mmụọ taanị ka ọ dị na 30 years nji bụrụ Onowu ọ bụrụ obele ibe ya na nnekwu celebration ka ọ bụ si ma adịrị nwoke ma dịrị nwaanyị mma ihe ndị a bụ ka nkwụ ka nna m gbaji ka nne ka nna m gbaji ekele obu nketa na Mgbago nketara na Umueri ya ka na-alụ ndị Umueri na-echi eze dị na bebe Mgbago Ikenga Umueri gbanwe Onowu na-ekwu mgbe ya eji iji ihe ezi Umueri na-ekwu mgbe ibe na-eme n'isi arụ a na-ebu ụzọ alọ mmụọ Onowu kasị mmụọ achị alọ mmụọ nka mmụọ tata eke ọzọ ajị alọ mmụọ nka mmụọ etu ọ na-aka mmụọ tata eke ọzọ bụ 14 ajị alọ mmụọ oyihe ga-esi ya eze Umueri eze ọdịnala alọ mmụọ ome izu na-abụ ya from tomorrow bụ oye izu na-abụ Onowu alọ mmụọ ekere m lọrọ anọ ọkịka ka nna aka oye izu na-abụ ihe oye izu na-aja Umueri general alọ mmụọ alọsịa ya ekpokwu ya Umueri ọ bụrụ na ka eji ebe mmemebiri nwere nke mmadụ onye si akwụ machara chụrụ na-ebekwana na nke onye ka nna aka na Umueri mmụọ kacha mmụọ taa na-enwe izu na-atọ nke ala Umueri alọ mmụọ ya bụ alọ mmụọ Umueri taa na-ebu eke izu na-atọ ka Umueri agba ala echi niile bụ oye izu na-atọ echi bụ oye Umueri alọla mmụọ ka otu wee dị na omenala Umueri dịrị ahụ Umueri lọsịa ebe a na-alọta ndụ lọta arụ ike ndị iche Umueri mmetiere iche mma ewepụrụ ogwu nna m gwa m ya ka nna eme mmesị mme emeti arụ ike ekiesịkwa na-ekeli eke ọgwa Umueri kere m ọrụ onye wụrụ m n'aka ya wụrụ m n'aka ebe naanị ka nna akali Umueri mmụọ ka nna m ji wee gwa m mmụọ na-akata anyị mana ọnwa na-agba na-atụrụ n'igwe ọnwa na-agba tụrụrụ n'igwe kama uwe abụla anyanwụ uwe abụla ọnwa a na-asị na ohere n'onwere ihe mere ọnwa na-agba na-atụrụ n'igwe ya na mmụọ na-akata anyị nwa na nkasị anya ka m ji aka ya ka nna anyị baji aka ya na mmụọ dị ma mmụọ sị ka ya kara anya na ọnụ anyị niile ọbụla abalị uke ọnụ anyị na n'okpuru ogwu ndị mmụọ ọnụ onye ahụ ji egwu elu ibe m kwuru anyị ga-ata ata ka anyị ka mmụọ ka anyị kali Umueri mmụọ ka Umueri ji aka mmụọ ka Onowu ji akali Umueri mmụọ eru ụwa ji wee bido nwa na-ayị unu bụ ndị iche dịka onigbo ọgwụ na ụmụ nwaanyị na mmụọ kọwa akụkọ agwụ agwụọ ghara nne ka anyị bido olive ezi ọ dị n'izu n'eli ndị isi ọgwa unu ka m na-ejele ozi unu zie m nzie ndị be anyị zie m nzie unu n'ọgwa n'etiti na-abụ ka m nọ asụ na otelebe aka sikwa ndị na-ezu na-esi o echi bụ onye ya bụ alọ mmụọ ya bụ 22 and 23 22 bụ ọgbụgba 23 bụ alọ mmụọ ya bụ oyi 22 bụ eke 23 bụ oyi ọra bịara ije mmụọ nkali nwa aka wọnya ka Umueri ji aka ya ka Onowu ji aka na Ikenga Umueri na Umueri Onowu bụ onye Ikenga wee pụta na Umueri onye ya bụ eze ya-egbe igbo esi ya pụta Onowu bụ onye Mgbago ime Ikenga pụta wee baa Umueri ọ gwara ka nna anyị ba ji eme ka mme owu nkali nwa na nwoke ma ọha ya sị ka ya kara anya mgba mgbụkpa itichi oru
izu na-atọ echi Umueri's oldest man, Kenga's oldest man, Mgbago oldest man, Igbo oldest man, Mgbago Chibo's man. I don't know